ọkwọ nke a ka a na-asị na asọkatala eze anya ekpuru nkịta n'isi wee gwa ya okwu asị na nwunye gọvanọ Chukwuma Charles Soludo nwa Mgbafor na ya na gọvanọ Mbadinuju na fa agbara egwu ọlakerepụtụ na fa agbalụ Sansurugede na otiri ya mgbu ọtụ alejediri ya n'ọkwọm ebe ọ nọ wee mee n'ọkwa ife sineta ekwu n'ife kwuru bụkwa ife mma akọrọ unu ya egekwa ntị ka unu nụ voisi ọ kọrọ alejedirio anọkwọm mgbe fa na-ebido ọkwa ife a ka eji wee sị na politiks bụkwa edeti gem yakwanụ ka nkọrọ unu ka nya bụ ife si wee bido unu mana gọvanọ bụkwanụ Charles nwa Mgbafor na-achị Anambra steeti na sinsi ọ na-eme kampen na onwegasịrị ndị ọ na-akọ ọnụ ndị ya na ya na-azọkwana ya bụ ndọrọ ndọrọ ọchịchị na onwelu mgbe ọ pụtara wee na-akọ onye nke ya bụ gọvanọ na vaịsị ya ọnụ wee sị na fa amaghị akwụkwọ na fa amaghị ede na fa amaghị agụ na ya kedu ka o ya esi wee bụzi gọvanọ ndị Anambra steeti na-enye ya ego Anambra steeti ya gbakọ na ọ ya agbakọnwu na o ya edenwu na ivun na onye bụkwa na osote ya na ọ maha akwụkwọ na rizọtụ o ji wee gụ yunivasiti n'ongigo ka o gorie na o ji $60 wee je gotanya bụ ife na ọ bụrụ na atụcha elekshọn na Nọvemba na oyi eme mkpocha na nzacha na ọ bụ na ọ chụcha ndị oke ite na ndị ji feki rizọtụ ka o ya ebido wee chụba onye ka o kwuchara nya bụ ife onye nke bụkwanụ sineta ekwu n'ife wee sị na ọnya nwa ka gọvanọ Anambra steeti bụkwanụ Charles nwa Mgbafor na-agwa na ọya asazi anya bụ okwu kịta anụ na ọnụ ahịa ejekwaba ọnụ wee gbala aka wee pụta wee sị anyị na gọvanọ nwa Mgbafor na eze ya ebe eze ule na ọha ata atụ na ọnụ ya na-esi puu wee nọrụkwa ebe ahụ wee sịkwa nwunye gọvanọ Chukwuma Charles Soludo na ya ji egotalụ di ya ude a na-ete n'abụ ma nke a na-ete n'akpa amụ ka di ya wụcha ahụ ka o tee nya bụ ife ọ ya abụọ pụta n'ilo ka ọ na-esi isi ọma nke bụzi na ndị mmadụ nọ na kọmentị wee na-asị ya na ya kedu ka o si wee mmadụ na eze gọvanọ na-esi isi na onye rugokwanụrụ mmadụ nso ya amakwanụ na ọ na-esi ka ọ na ohe esi ịma na ya erubeghị gọvanọ nso na ya amaghị onye ka ndị mmadụ pụtazi wee na-ata agịcha ọtụtụ foto n'ihu akwụkwọ sinsi ahụ sineta ekwu n'ife ji wee kwucha anya bụ ife nke bụzi na-eje weta foto Ụzọnna bụkwanụ diọkpala Charles nwa Mgbafor wee weta foto gọvanọ Mbadinuju wee tikọsịa ya ọnụ wee sịkwa na onwere voisi onye nke bụkwanụ sineta ekwu n'ife kwuru nọ n'ebe ahụ wee na-ebozi nwunye gọvanọ na-achị Anambra steeti ebubo onye nke bụkwanụ nwunye Charles nwa Mgbafor wee nọrọ ebe ahụ wee na-ekwu na ya na gọvanọ chiburu Anambra steeti bụkwanụ Mbadinuju na fa na-abụ gbara Sansurugede na fa agbara egwu ọlakerepụta ịkwọkerekwọla waya na ochinyiri ọkpa enu wee tierie mgbu ọtụ alejedirio nke bụzi na ndị mmadụ pụtara wee na-ata gị foto diọkpala Charles nwa Mgbafor bụkwanụ Ụzọnna wee na-ata agịkwa onye nke bụkwanụ fọmalụ gọvanọ Anambra steeti wee na-asị na fana bụ oyiri ka ọ na oyighọ alejediri ọkwa ọnụ ka a na-akọ unu makwa na ọgụ na aha achọ ya mma na-anụtizie ewee mara ebe onye merụrụ ahụ na onye tiwuru ibie ahụ na-achọ ọgụ mma onyazi ka ndị ABS News pụtara wee dee wee sio na nwunye gọvanọ na-achị Anambra steeti bụkwanụ Nnonye Charles nwa Mgbafor na ọ pụtara wee dee wee sị na ife anụnwa sineta ekwu n'ife na-ekwu na ya na gọvanọ Mbadinuju na fa agbara egwu ọlakerepụtụ na aka ya na ọbịa na ọ dụghọkwa ya na ya na Mbadinuju agbakwa egwu ọlakerepụtụ na mgbe ahụ Mbadinuju na-achị na ya nwa bụkwanụ nwunye gọvanọ na-achị Anambra steeti na ụmụakwa n'ife gbasara politiks mgbe ahụ na ya na Mbadinuju aha ekwukọ na ya na Mbadinuju alụkọghị ọrụ na di ya bụkwanụ Charles nwa Mgbafor na ya na Mbadinuju alụkọghị ọrụ na ya na Mbadinuju aha ekene na enwekwa n'ebe ya na Mbadinuju ya afụ nke ịgbazikwa n'egwu ọlakerepụtụ na ife niile a na-ekwu bụkwa ebubo ka a na-ebu ya ndị mmadụ wee nọrọ wee na-asị na politiks jọrọ ezigbota njọ na agụ na mmadụ na-azọ ndọrọ ndọrọ ọchịchị na o nwekwa ife onye nke ọzọ anyị emefọna ka o wee bụrụkwanụ ya nwa ya rigoru na ụfọdụ ya azọchara ibefe ọkpa n'isi kafa wee rigoru na enweghị ife ụfọdụ anyị ekwuna kafa wee kwutọ ọnya kafa wee winukwanụ ya bụ ndọrọ ndọrọ ọchịchị wee bịazie na kọmentị ụfọdụ kwunyere sineta ekwu n'ife ebe ụfọdụ kwunyekwanụrụ Charles nwa Mgbafor ụfọdụ nọ na kọmentị wee na-asị na sineta ekwu n'ife na o kwesịghị ịkọjelu nwunye Charles nwa Mgbafor ọnụ na ọ bụkwanụ nwunye Charles nwa Mgbafor kọrọ ya ọnụ na ọchị ịkọ ọnụ na ya kọjelu Charles nwa Mgbafor bụkwanụ gọvanọ na-achị Anambra steeti na ọnya nwa bụ ife bụ ụzọ wee kpọ ya afa na o nweghị ife gbasalụ lọlọ Charles nwa Mgbafor n'ọnụ ya na Charles nwa Mgbafor na-akọ ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị na onye nke bụ Charles nwa Mgbafor na ife dị ya mma na ife a kọrọ ya ka ama na-ahụ ya jụ oyi na mmacha ya na ọkarigo na ọ na-abụ oje obodo ije megasị kampen ka ama na ya atịrị ya si o ruo ebe ahụ si ọ hapụ ife a na-akọ
ọ sịgofa na ya na Turumbu boyi na ọ ya atụnyelu Peter Obi na Turumbu ka ọ ya atụnyelu. Oge ụfọdụ ti o ruo ebe ahụ ọ na-akọ ndị ya na ya na-eme kampen ọnụ, ọ na-akọ ụmụ nwoke, oche na ụmụ nwoke bụ ụmụ nwaanyị, na ọ mahụ na ọ ya aka ụmụ nwoke ibie fee die, na ịkọzie nwaanyị na ịgbahụ na nwaanyị ama ndinwu, na nwaanyị nwere ike ịbọ ji na aja ka o wee difendi onwe ya, na ị nwere ike kịta ịpụta ebe nwoke na nwaanyị na-anụ ọgụ. O nwekwa ike ọ bụrụ nke nwaanyị bụ ụzọ wee chọọ, mana ịpụta ka a jụọ ife na eze nke nwaanyị eburu ụzọ bebe akwa bekarịa, o duzie ka ya sị na nke nwoke bụkwa na ife chọtala ọgụ, na aha achọ ọgụ mma, na onye nke bụkwa Sinetọ ekwu n'ife na ọgba ka o ya eti wee difendị onwe ya wee ka ọ gwalụ Charị Nwa Mgbafọ ka ọ fụkwu ya ụfụ n'ahụ nya ka ọ gwalụ na Charị Nwa Mgbafọ bụ ife nyụrụ ahụrụ niile a na-esikwanụ alaeje dirio ife mfụkwa na kọmentị ka m na-akọrọ unu na ife Sinetọ ekwu n'ife na-akọwa abụ na nwoke ọbụla ya akọ ya ọnụ, na nwoke ọbụla ya ebokwana ya ebubo n'ife omehọ, na nyanwa bụ Sinetọ ekwu n'ife ya agba mbọ wee tinye aka n'ezinụlọ onye ahụ ma nwunye ya ma ụmụ ya wee bokwanufe ebubo nkefa, na nke ọzọ bụkwa na ọ ya abụ ụmụ nwoke niile ọnụ, ụmụ nwoke ọbụla ya apụta wee kọọ ya ọnụ ma ọ bubo ya ebubo na ụmụfa ndị nwaanyị enwekwa n'ike ilu ebe nya bụ Sinetọ ekwu n'ife lukwanụ ka ọ ghara ịdịkwa ka ọmụkọrọ ka ntị ilu na nya bụ voice ka unu gee ka m wee kọ agbalụ na nya bụ akụkọ. You suppose you there defending. I'm one day why won't you be proud of me? I'll be your number one supporter. So why you say I had to make is that beyond repair? Even the fool, you open the Pandora's box. You open Pandora's box, man. They can't in your room. Nobody in your room, you didn't have a solo to make that. If you want to damage me, my one on getting out when we and then I pack you when we I'm aware. I dismiss the wife, I debase the wife. I do come out. See how you come out of it. And you still have to do after only had to hear that. You just don't look with him, but you also slept with him, but you will get to anywhere on your with your I chose me the only body falling out with the best person's wife on your side. On your side, excellent. If you can be fabricating all these things about me without me doing it, what makes you think I will not fabricate something about you? Of course. Yes. Of course. A woman look to my reputation, my level 4. It has to be where I am. Every time I don't want to debate people. Sometimes, which Pandora box? All these Pandora box will be on the road. I want to win it. When you have one Friday, when you work your money. Nonsense. Your Excellency. Your Excellency. If I am a man to be fine, so for you to say this kind of thing, that's why I said, I'm a woman called and wait, any man, no problem, but what I want to get to my position is a cost and placement on every man. It is a cost and placement. Otu na nwunye Gọvanọ Charị Nwa Mgbafọ na ụmụ nwaanyị amụlọba, ụmụ nwaanyị kukumba, ụmụ nwaanyị ololo, unu mana ụmụ nwaanyị ndị a na-asachasị ibe fefele. Ụmụ nwaanyị ndị ọtụfe ha eju unu makwa na nwoke na-abụnya na nwaanyị na-agba egwu ọlakịrị pụtụ na nwoke nyụa nwaanyị ezue ike, mana nke ụmụ nwaanyị na ụmụ nwaanyị ibefa na-agba unu amakwa na fa na anyụ anyị na ezumike ọdụkwa na ndụ fa maka ọdụ ka ahụgidezie tagidozie efele mgbe ike ji wee gwuo onye ozuzikwa ike alejedirio unu nụkwara ya n'ọnụ ya ka unu ghara ịsịkwa n'ọma ụkọrọ unu nọkwa ebe a wee na-anụ ka ọ na-ekwu na-ebe onye nwa bụ Sinetọ ekwu n'ife ebubo wee na-asị na Mbadunuju na-agba ya egwu ọlakịrị pụtụ na Mbadunuju na-agba ya sa nsudugere na ọnya na Mbadunuju na-ayị wee si na-eboro nyanwa ebubo ka nyanwa welụkwazie anya bụ ebubo wee tụjeelu nwunye gọvanọ na-achị Anambra steeti ka ọ bụrụ fana abụ ka a na-ayazi na nya bụ ebubo unu afụgonu na ọdọkwo ka ife ọ na-ekwu na eziokwu na oji iwe ka gọvanọ na-achị Anambra steeti si wee kọ ya ọnụ wee welụkwa nya bụ ife wee tụfeelu nwunye gọvanọ nya nwunye gọvanọ na-ebe anya m nyanwa bụkwanụ Sinetọ ekwu n'ife a na-ebekwa anya m na ọnụ ahụ ejebe ọnụ gbara aka ọgụ agbakwa na obere ọgụ onye mgbọtị ka o ya ebi unu fụkwa ka ndị ABS wepụtara wee na-ekwuo na nwunye gọvanọ Nwa Mgbafọ na ọmakwa onye bụ Mbadunuju na ya na Mbadunuju alụkọ ọkwa ọrụ na enwekwa ka nwa ya bụ Ụzọnna si wee yite Mbadunuju na nwa ya unu nekwa n'anya unu ama na fotokọpị nna ya na ọ na-eme ka nna ya Charị Nwa Mgbafọ unu fụkwara egwu fa na-abụ gbara ebe fa na-agba fresi ọ tụje aka n'elu nna ya tụtuo na ana ọ tụtuo na ana nna ya tụje n'elu maka na iwetuo anya ana wee na-anya ọfụma ịfụ na Charị Nwa Mgbafọ na ọgbọrọ nwa ya bụ Ụzọnna agbọ ọ gbọrọ ya n'ọnụ
unu echetala bifo Charlie nwa Mgbafọ wee rigoro ọchịchị na o nwere mgbe o jere ebe a na-eme exercise, ebe a na-eme ụmụ nwoke na-eje agbachalụfụ ọtọ wee nọrọ ebe ahụ yiri akwa wee na-agbara anyị egwu amamegwu ọ na-agbara ife ahụ nọ akpa amụmo akpa ukwu mo ewo ọ na-atụkwa aka nnọọ ka Ụzọnna nwa ya anụnwa bifo Ụzọnna wee pụta n'ihu akwụkwọ na nna ya eburugori ụzọ wee gbabara anyị nyebe egwu alejedirio ifefụkwa ka nna akọrọ unu. So na nke anụnwa a na-asị na nwunye Charlie nwa Mgbafọ ji egba egwu Ọlakịrịpụtụ wit Mbadụnuju na nya bụ ife ebe ọnụ ka a na-akọnya if you do me I do you God no go vex. Kedu onye kwuru egwu ọkpọ P-Square afa if ime m mmegwala gị God no go vex. Okotorigba unu makwa na nwaanyị ịbanye n'ihu ọgụ ụmụ nwoke na ọ dụlọkwa izi n'ihi akwado wee chụọ ajụ n'ume maka onye gwaụ ịgwagwara ya onye kọọ ịkọgwara ya maka na aka ọrụ ọ bụ na ifie ha ajụ n'ume ọkwa ya bụ na ya anakpu. Unu fụkwa ka ndị mmadụ si adọ Sinetọ Natasha onye nke bụkwanụ nwunye Two-Face ka esi adị ya ka jenereta pati my neighbor adọrị agbada mana o kwechiri sie ike ma nọrọ ebe ọ nọ. Ebe ụfọdụ nọ wee na-asị na ndị na-asị ekwu n'ife na ya kọjenalụ nwunye gọvanọ Chukwuma Charles Soludo na ọ bụ na gọvanọ Chukwuma Charles Soludo na mgbe ahụ kọchala Sinetọ ekwu n'ife ọnụ a wee nakpuo na nwunye ya kwesịkwara egwu ya nna na ife agụ na nwaanyị na-akọ na ọdụ ọkwanụ mma na echi ịtụjere okwu na agụ na-atụjere ya ụmụ nwoke ibe na o nwekwana ife na-atụchatara ya ebe nwaanyị nọ. Ebe ụfọdụ na-asị mba na ekwu n'ife dara ya na o kwesịghị ịtụjere nwunye gọvanọ Chukwuma Soludo aka na ọ bụghị ya na ya na-akọ ọnụ na ọ bụghị ya kọrọ ya. Ụfọdụ wee na-asị na ọka ụmụ nwaanyị si akọ ọnụ na ịga ụfọdụ ụmụ nwaanyị ntị ma ndị na-anụ di na-enwere ike difa gwafe okwu kama fa ya agwagwaru difa fa hapụ difa kọjebelu nne difa nọ vileji kọlụ nne difa tii na anya bụ okwu kọlụ ụmụnne difa tii na anya bụ okwu mana ọnya na di ya bụ ife na-akọ ọnụ na nke ahụ bụ ọya ụmụ nwaanyị na si ata na Sinetọ ekwu n'ife ụta na ọ nọkwọrọ onwe ya gọvanọ Chukwuma Charlie nwa Mgbafọ wee jee metụ agụ aka n'ọdụ n'okwe ka eji wee gụ o jee metụ na agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ na gọvanọ Charles Soludo na ọ maghị onye bụ Sinetọ ekwu n'ife o ji wee jee tụfeeri ya okwu na nke anụnwa ya egosi ife o ji ime kampen ya ka ọrụ ndị obodo o jere ebe ahụ na ya alụlụfe ụzọ lụọ alụfe ọkụ melụfa nke a melụfa nke ọzọ na ya nọzina na-akpọte ndị ya na ya na-azọ ndọrọndọrọ ọchịchị. Ebe ụfọdụ sikwa na ya gọvanọ kọọ ya na ya kọrọ ma gọvanọ kọrọ ma nwunye na nwunye na-esi wee na-agagharị na-eme kampen na onye bụkwanụ gọvanọ Anambra steeti na nwunye sokwa wee bụrụ onye na-achịkwa Anambra steeti na ọhọsọ di ya na-achị. Ụfọdụ sikwanụrụ ya na ya kọbaso gọvanọ Chukwuma Charles Soludo na ya dọọ ya vava na ya hapụkwanụ nwunye Soludo aka na ọ bụghọkwanụ nwunye Soludo bụ ife kọrị ọnụ na ya fesie gọvanọ kọrị ọnụ ka fa na-abụ kọọ ya ma fụkwa n'isi na fa na-abụ maka fa si wee bido na fa amakwana ka fa ya esi wee kwụsị na fa na-abụ na ụkwụ fa na-ayịgharịbu n'olugwe kịta na otebegwe. Okotorigba n'ọkwa nke nnote ka m wetara unu na anọkwọnụ m ebe ọ nọ wee mee ife fụkwa ka m kọrọ unu ọkwọrọ m ịbịa kọrọ unu ma akọghoro unu onye ya akọziri unu n'ihe ebe ọzọ ma akọghị atụ na m atụrụ ife a na-eme biko na udochianụ tibutuo onye ọbụla ife a na-azọ ife ọkwa onye ya achị anyị onwe ife ọzọ a na-azọ ọkwa ego nke unu ka unu na-azọ bizinesi nke unu ka unu na-azọ akpa unu ka unu na-azọ pawa nke unu ka unu na-azọ anyị nwa na-egere egeri anyị gerucha unu eje kerikwa ego na-azụ anyị agburu efu na-etogharị unu na-akọfuti akụkọ unu a na-ebu ego na-ebuba na akaụntụ unu na-akpọpụta ụmụ unu obodo oyibo biko ọgwụ ife nnụ ka m wetara unu fa akọkwa ọzọ mma ewetara unu.